ndewo nụ ndị be anyị ekele m unu ana m asị ka ihe ọma mere onye mmekparụ ibe ya ndị Igbo na-atụ ilu sị egbe belu ugo belu nke si ibe ya ebe na ngụgụ anya mana o nwere ndị tata tụgharịrị ilu ahụ wee na-asị egbe belu ugo belu nke si ibe ya ebe ya gosi ya ebe ọ ga-ebe ana m achọ ka nkọwapụtara unu tata na otu a ha si wee tụgharịzie ilu a ọ bụ ugbu a abụrụ otu o kwesịrị ịdị maka na mmadụ dị ndụ ekwesịrị igosi onye ọzọ ebe ọ ga-ebe ma ọ bụ na m ga-ekwu ya otu ahụ maka na ọ bụrụ na ahapụ mmadụ ka mmadụ gosiwe mmadụ ebe mmadụ ibi ya ga-ebe ọ ga-egosi ya ihe bụ echiche obi nke ya na-abụrụ echiche obi nke Chukwu n'ebe onye ahụ nọ ọ ndị tata tụgharịrị ilu ahụ si egbe belu ugo belu nke si ibe ya ebe ya gosi ya ebe ọ ga-ebe anyị ekweghị hụ na nke anyị bụ ndị Igbo kwenyelụ na omenala ndị Igbo kwenyelụ na ihe ndị Igbo na-eme dị mma kwenyekwarụ na ihe ndị Igbo merụ dị mma anyị na-asị na the correct way eji atụ ilu a bụ egbe belu ugo belu nke si ibe ya ebe na ngụgụ anya ya nkụ ga-akwụ ya n'eziokwu n'ụbọchị tata anyị abịakwana ọzọ n'ihe ọmụma anyị nke a na-akpọ Igbo Amaka the spoken Igbo aga m asị ka onye mụ na ya nọ n'ụbọchị tata ka ọ bụ unu onye ọ bụ gbakwana unu isiokwu anyị bụ ha ji wee bịa n'ụbọchị tata. Ndewonu ndị ọma na-ege ntị. Aha m bụ Adaeze Nwada Igbo niile. N'ụbọchị tata anyị na-etinye anụ na ihe bụ ntụgharị n'olu Igbo maọbụ nsụgharị nke anyị na-akpọ n'olu Bekee translation, ntụgharị mkpụrụ okwu maọbụ translation of gịnị words ya ka anyị na-elebanye anya n'ụbọchị taa. Daalụ. Daalụ. Oke, dịka m akọwabeghị onwe m afọ m bụ Chikwuwe, ihe a bụ aha Igbo m mana ndị mma m nwere ike ọ bụ na ha ji aha Bekee bụ aha m na-aza bido mgbe m dị na nwatakịrị wee rute tata mana n'ihi na ọ bụ ihe gbasara okwu Igbo ka anyị na-eme ọ ga-adị mma ka unu jiri aha Igbo m wee malụ m. Ndewonu. Ndewo. Ihe mbụ anyị ga-elebara anya n'ụbọchị tata bụ ihe dịka ọbịa, enwere ọbịa, enwekwa mbịambịa. Ọtụtụ n'ime anyị amarọ ihe dị iche n'ime ya, so ana m asị ka Adaeze ka ịkọwakarịrị anyị ihe dị iche n'ọbịa na mbịambịa. Okay. Ndewonu ndị ọma na-ege ntị. Abịa n'okwu abụọ anụwa bụ ọbịa na mbịambịa, anyị nwa bụ ndị Igbo bụ ụfọdụ anyị anaghị aghọtacha ihe nke ọbụla ebe anyị kwesịrị iji ikwu nke ọbụla dịka o si wee kwesị. Ọbịa bụ onye m maara na ọ na-abịa na nke m. Onye ahụ bụkwa n'ọbịa ahụ ọ ga-abịa ma lachigha ụbọchị ahụ o mee gịnị ọbịa ya bụ ọbịa ụbọchị ahụ ọ ga-eme gịnị ọ ga-ana. Mana mbịambịa bụ onye m amaghị nke nwere ike ịbịa ma o nweghị ike ime gịnị ịlaghachi. O nwere ike hụta ebe ahụ ọ bịa dịka ebe gịnị obibi, ebe kwesịrị anara ya obi, ebe ọ ga-anọrụ wee chụọ ego ma ọ bụ mee ihe ọbụla ọ chọrọ ime gịnị ime, dịka ọtụtụ ndị Igbo na mba dịka na ịga na mba dị iche iche, mba Amerịka ma obodo ndị ọzọ dịgasị iche iche, ịfụ na ha nọzi ebe ahụ mana ịjụ ụfọdụ asị gị na onye ahụ na ha bụ ọbịa na-amaghị na ihe ha bụ ebe ahụ bụ okwu mbịambịa. Onye ka eji asị gị na mgbe ahụ asị gị na ebe onye bi ka ọ na-eme gịnị ka ọ na-awachi. Ọ ya bụ na onye ọbụla ebe ahụ ị nọ wee na-akpata ihe ị na-eri wee na-eleta ezinụlọ gị anya, ihe ịbụ bụ okwu mbịambịa, ịbụghị onye ọbịa. Daalụ. Ya ọ bụrụ na atụgharịwa ya n'asụsụ Bekee a ga-asị na onye ọbịa ka ebidogoro n'onye ọbịa. Onye ọbịa bụ ihe dịka visitor ma ọ bụ guest, mana mbịambịa dịka isi kọwa kịta, mbịambịa bụ a stranger mana ọ kwa the same place. Onye afụrụ onye ọbịa ka a afụrụ onye mana ihe dị iche ma dị n'etiti ha abụọ. Ihe obodo ga-esi non-native ya onye bịalụ na bụ onye bịalụ n'ọnọdụ abụghị.
Okay. Dịka oge m bi n'Aba, ịma na Aba bụ ala ngwa, ala ngwa ka ọ bụ. So ha na-akpọ ndị bịara abịa ụmụ ọhụrụ ịjụọ ya ihe mere o ji na-akpọ gị ụmụ ọhụrụ, ọ sị maka na ịbụ mbịambịa. Mana o meghị gị na ibiro ebe ahụ. Ị nwere ike ibiga ebe ahụ 30 years, ị nwere ike ibiga ebe ahụ 50 years, e nwere ike nna gị ha sef amụcharụ ha n'Aba. Mana for the fact na ị bụrụ onye ebe ahụ, e nwere ike ọ bụrụ isi steeti ọzọ were bịa, ha na-akpọ gị mbịambịa. Otu a ka ọ dị. Eji m n'aka bụ na-aghọtago ihe nke a niile. Mana Ada, aga m achọ ka ịma na oge gara aga anyị kwuru okwu ihe gbasara nsọ ala. Mana ụbọchị taata o nwere okwu gbatara m n'uche kịta, ihe a na-akpọ taboo. Enwere nsọ ala, enwere taboo. Ama m na taboo bụ asụsụ Bekee, mana enwere ihe nsọ ala niile ọ taboo ka ọ bụ. Dịka onye Igbo, nwafọ Igbo nwejuru mmiri ara afọ, ala Igbo nwere nsọ ala jikọtara Igbo niile, ma ọ bụ arụ ihe ọ ga-abụ onye Igbo mee asị na ihe a bụ arụ n'ala Igbo. Mana ebe o si wee dị ebe anyị si oge ụfọdụ ya na-aghọtaghị onwe anyị bụ na ihe bụ arụ ma ọ bụ nsọ ala n'ala Igbo nwere ike n'ala Yoruba ọ bụghị arụ, ọ bụghị nsọ ala. Dịka na-abịa n'ala Igbo in general, onye Igbo ekwuru na nwaanyị ọbụla bụ nwaanyị enweghị ike ịchịla agbụ ma ọ bụ ete rie elu nkwụ si na ọ na-eji ebute akwụ. Nke a bụ arụ. Ọzọ dịka ibie na nwaanyị enweghị ike ije ghọọ ọjị. Nke a bụkwa gịnị? Arụ. Mana abịa n'ala Igbo, inwe ike ịbịa na dịka n'obodo nke m, ị nwere ike igbuo mbe ma ọ bụ gbuo eke, ọ bụ arụ n'ala obodo m. Mana ọ bụrụ na ịbịa n'ihe dịka n'Enugu steeti, ịfụ na enwere ndị na-egbu mbe, ọ bụghị arụ ka ọ bụghị nsọ ala, ha anaghị asọ ya. Ya bụ na ihe bụ nsọ ala n'obodo nke m nwere ike ọ bụghị nsọ ala n'obodo gị, mana ọ ka anyị mata na enwere nke jikọtara Igbo niile ọnụ, na o nwere nsọ ala nke Igbo niile, nwekwazie nke obodo n'obodo. Daalụ. Ndewo. Ihe bụ nsọ n'obodo gị nwere ike abịa n'obodo m ọ bụghị nsọ, mana enwere ihe ndị bụgasị nsọ n'ala Igbo niile. Ihe dịka ihe ịkpọpụta dịka nwaanyị iri enu nkwụ, nwaanyị dịkakwana nwanne na nwanne n'ala Igbo anụbekwa nke ahụ bụkwa arụ. Ọkpakọya ka na-agwa gị na nke a bụ ihe jikọtakwara ala Igbo niile. So ọ bụ ya ka anyị ghọta mmadụ ka anyị ga-esi wee na-eme nke ọbụla, ka ị ghara iji n'obodo gị anaghị ata mbe, isi na onye ọzọ bịara na be ha na ọma ntakwu mbe, maọbụ isi na obodo gị anaghị ata eke, isi na mgbe i jere be onye ọzọ ifu ya ebe o sinyere eke n'ọkụ, isi na ome arụ. Ya bụ ka ị mara nka, anyị mara boundaries, ka anyị mara ebe nke anyị ruru, mara ebe o mere gịnị kwụsị ya. Ndewo, asụsụ gị amaka nnọọ. Wow. Obi jupụtara m n'aṅụrị maka na ọtụtụ n'ime anyị nwere ike anyị amachaghị ihe a ọ na-akọwa kịta, mana o nwere okwu ndị yitetụrụ ibe ha m ga-achọ ka anyị tinye ọnụ na ya n'ụbọchị taata, ebe ọ bụ na anyị nwere ohere ịkọwa ihe ndị a taata dịka onye nkụzi ịbụ n'ụlọ akwụkwọ. Enwere izu, enwere izuzu, enwekwara nzukọ, then enwere ezumezu. Ị nwere ike ịgwa anyị ihe dị iche n'okwu ndị a niile? Ihe a niile mkpọpụta bụcha okwu Igbo. Ọtụtụ n'ime anyị ama mma ihe dị iche, nwekwara ike jiri okwu Bekee wee kọwachaa ya ka ọ wee kwe nghọta. Dịka ndị Igbo, mgbe ọbụla anyị nọ izu, ọ ka anyị mara na ọ bụ gịnị? Meeting n'olu Bekee, ya bụ izu. Asị gị na ka anyị na-eje izu, ya bụ nke a bụ n'olu Bekee meeting. Mgbe ọbụla a sịkwana gị nzukọ is a gathering, ọgbakọ is a gathering, na mmadụ asị gị na anyị na-eje ọgbakọ, ya bụ nzukọ. Efu ya. Mgbe ọbụla nwekwana nke a na-asị gị izuzu, nke a bụ ihe dịrị mmadụ na-abụ face to face, mụ na gị
maọbụ onye a na onye a efere ya. Enwezi nke a na-akpọ ezumezu. Okay. Izuzu ihe dịrị mmadụ ya like one face to one. face, ihe bụ iru na iru ma ọ bụrụ na Igbo dịka anyị kọwara ya, iru na iru na ọ bụ ihe dịrị mụ na gị abụọ ị na-enye m nne Ndị oyibo nwere ike kpọọ ya tete a tete maka ndị na-asụ maka ndị known French. one on one discussion. Yes. Is it one on one or one? One on one. Yes. Okay. Yeah, one on one discussion. Okay, na enwezie ezumezu. Ịghọta, nke a bụzi a very large gathering, ebe ndị mmadụ buru ibu wee nọkọta ọnụ dịka ebe a na kịta sị na akụrụ ekwe n'obodo, sị na a na-achụ ụmụ okorobịa. Ịma na ụmụ ntorobịa abụghị naanị nwoke maọbụ ụmụ agbọghọ, ọ bụ ụmụaka niile na-eme gịnị na-eto eto. Ya bụ ha ga-anọ na gịnị ezumezu. A ga-asị na achọrọ ha na ezumezu, ya bụ onye ọbụla ma nwoke ma nwaanyị ha mee gịnị apụta. Ya bụ ka anyị mara ihe dị iche na meeting, izu, gathering, nzukọ ya na private discussion. Ya bụ one on one discussion nke bụ gịnị izuzu, wee nwezie ezumezu ebe mmadụ niile nọ n'ogbe kọtara ọnụ. Ịfụ na mgbe e nwere mmadụ na-abụ na-akpa nkata na mgbe mmadụ niile nọ n'obodo pụtara, ha bụ otu ọnụọgụ. Ezumezu bụ ka anyị mara na ha bụ oke ibu. Sometimes it's even uncountable. You cannot count the people n'ebe anya. Ha karịrị ọnụọgụ niile n'anya na ha ga-eme gịnị na ha ga-abịa. Daalụ, ndewo. Oge na-arụ ọrụ somewhere. N'ọnwa onye a na-akpọ onye ekwurekwu, a na-akpọ ya onye ekwurekwu. Ụfọdụ akpọkwa ya okwu anyị ọnụ n'ihi na mgbe niile ọ na-enwe akụkọ dị ya n'ọnụ ọ na-akọ mgbe niile. Ndị mmadụ wee nye ya afọ otutu kpọọ ya okwu anyị ọnụ, which means na ọnụ ya o ji ekwu okwu. So a ga-asịkwa gị na-ekwu okwu ị na-asụ asụsụ Igbo. N'ihi nke aga m achọ ka ịkọwara anyị ihe gbasara ihe dị iche n'etiti okwu na ekwurekwu. Gịnị bụ okwu? Gịnị bụ ekwurekwu? Amakwa m na okwu bụ speech. Enwere ihe ọzọ ị nwere ike ịkpọkwa okwu maọbụ ekwurekwu? Dịka onye Igbo, okwu speech ọ ihe nwere ike ịbụ is not something ọ bụ ihe ị ga-abụ ị ga-ewe ọtụtụ oge, ọ ihe ga-abụ ikwuo ịdọbili. Mana ekwurekwu bụ repeatedly. Ọ naghị enweghị ike isi na onye ahụ ga-akwụsị okwu ahụ n'oge dị otu a. Mana onye na-eme okwu speech enwere ike isi gị na ihe anyị ga-ekwu ka ọ ga-ewe gị naanị otu awa. Mana onye na-enwe ekwurekwu amaghị oge ọ ga-eji kwụsị ihe ahụ ọ na-eme gị. Ọ dị ka ndị na-adọ ekwurekwu okwu asị gị na ha na-eme ihe dịka nrụrịta ụka maọbụ na ha na-eme ihe dịka mkparịta. Ị maghị mgbe okwu ahụ ga-eme gị ga-akwụsị. Non-stop talking. You don't know when it will end, but you know that it will definitely end, but you don't know when exactly it will end. Nke a bụ ekwurekwu, mana okwu nwere oge ọ ga-eji kwụsị, mana ekwurekwu ị maghị mgbe ọ ga-eji wee mee gị kwụsị. Daalụ. Ndewo. Ya dị egwu. Nkata anyị a ọ na-adabakwa ọfụma. N'ihi nke a, aga m achọ ka ịkọwara anyị ma ndị be anyị, ndị Igbo bụ ndị njem. Ndị Igbo na-eje njem, ha na-eje different places. Ọnya ka eji wee sị ọ bụrụ na iruo obodo ọbụla iruo ebe ahụ ifuru onye Igbo gị were ọsọ gbapụ n'obodo ahụ. Ọtụtụ ndị mmadụ na-ekwu ya, ma ndị na-abụrọ ndị Igbo na-ekwu ya. O wee bụrụ ya na ndị Igbo bụ ndị ije. Aga m achọ ka ịkọwara anyị ihe dịka ije. Enwere ije, enwekwara okwu a na-akpọkwa njem, nwekwa njenje maọbụ njenje. Ị ga-akọwara anyị ihe dị iche n'okwu anyị niile: ije, njem, njenje. Daalụ. Dịka mgbe ọbụla a sị gị
ije, a walk. You can say, let me take a walk. Nke a bụ ije. Ị na-agalụ, it's not something ị bụghị ihe ị na-eji na-agate aka, ọ bụrụ ihe ga-ete aka ka ọ bụ just a walk. Mgbe a sịzi gị njem, ọ dị ka onye ị nwere ike isi Enugu steeti gawa Anambra, ma o si Anambra gawa Lagos. Nke a is a journey, a trip. A trip or a tour. Yeah, a tour, just ahead. You maha mgbe ị ga-anata, but you know that you are going somewhere. Mana it's not somewhere bụ ị ga-eje kịta abata kịta. Ọ ihe ga-ewe oge. Anyị wee nwezie nje ma ọ bụ asị gị nọ yes nje. Oge ụfọdụ ịnọ ka a sị na nwatakịrị a na-eje ndị na-akpị ya nje ndị ọzọ na-akpị ya nje. Ịma na Igbo na-asụ n'olu mana akwa ụkwara ọbụrụ ofu. Mi dị n'etiti nje abụghị ụda pụtakarịrị ihe. Ọ pụtaghị ihe, ọ mgbe ị na-amụ okwu Igbo ka ị ga-ahụ ịkpọ ya isi nje. Ya bụ na iji olu nwayọọ kpọọ ya, mana ọ bụrụ na ị kpọọ ya dịka ị kwesịrị ị ga-ahụ n'ọgụ nje. Ọ bụ endless walk, ije ị na-eje na-agagharị. Ọ ndị be a na-etinyekarị okwu asị gị nọ ndị ara onye ara na-eje ije, onye nje. Ya bụ ọ maghị mgbe ọ ga-eje bata, ị maha ebe ọ na-eje, ọ mapụghara na ebe onye nwa na-eje. Nke a bụ ihe a na-asị na onye abụ onye nje. Asị gị na ụfọdụ asị gị na onye ahụ ji ọkpa ebi ọkazị. Ebe ụfọdụ nọ ka asị gị na onye nke a ji ụkwụ ebi ọkazị. Ya bụ onye abụ onye ga-abụ asịkwa ha na na-eji ndị oji ọkpa eje Aba, asị ha na ka anyị gawa. O nweghị ihe dị ka ịbanye ụgbọala ma ọ bụ ịnyata anyịnya igwe, ọkpa ya ka o ji bezie. Ya bụ ndị a ka a na-akpọ njem ndị na-aga oke njem. Esi na enwere ike akpọ onye ahụ onye ara, ya onye njenje. Enwekwa ndị isi dị mma ga-asụba na ha bụkwa ndị njenje. Ndị ahụ anyị ga-etinye ha na ndị njem. Anyị ga-etinye ndị ahụ na ndị mba. Enwere ndị travelers, mgbe niile ha na-si n'obodo jee n'obodo ọzọ, maka nwere ike bụ maka biznes, o nwere ike bụ maka ofu ihe ma ọ bụ ihe ọzọ. Ndị ezukwa na ndị njenje, ọ bụrụ sọsọ onye na-aga ka onye isi adịghị mma bụ onye njenje. Ọ ndị na ịma na oge ụfọdụ mmadụ na-ebi onye na ụkwụ nọ n'ije mgbe niile ibinye njem, ị na-asị nekwa ebe nna nke ahụ bụ njem. Isi nna aga ọbụja nna gị, nke a bụ njem. Mana ndị a bụ mgbe niile ọ nọ n'ụzọ mgbe niile. Ndị a ka anyị na-akpọ onye njenje. Ndewo, maka ọ ya dị mmadụ ịkọwatara ya, maka ụfọdụ ga-asịzi maka na ya na-eje nje ụbọchị ka izizi si dị ya na-eme ka onye ara ya bụ onye ara. Ma ịnwe ihe ndị eji m ya nye ọmụmaatụ, maka na mgbe ahụ nje gị oge ọbụla onye ara ịfụrụ, nweghị mgbe ị ga-eje hụ ya ka ọ nọdụ ala otu ebe, ọ nọ n'ije, ọ naghị agbago na-agbaga. Ya bụ otu a ka ọ dị n'onye a na-asị na asị gị na mmadụ bụ onye njenje, gị mara amarụ na ọ naghị abụ otu ebe. Ọ bata ka ọ na-apụta anwụ, ọ pụta ọ na-apụta echi. Ị na-agbalịkwa n'ụlọ ihe a na-ekwu ọnya ka iji wee bụrụ onye nkụzi Igbo adị Igbo niile. Onye okenye abụrụ onye na-ekwu ọtụtụ okwu. Ụfọdụ ndị okenye bụ o nwere ihe ị ga-agwa ha kama ha na-ekwu ọtụtụ okwu, ha sụọ ude. Ya ka anyị ji atụ ilu si na ebune na-eri n'ude. Ude bụ ihe a ka ude. Aga m achọ ka ịkọwara ihe dị ka mmadụ groaning or a grumble. Ihe a bụ onu okwu. Ịma ma obodo ọbụla weda ma esi ude ma esi ude, otu ihe ka ha pụtara, otu mpụtara ka ha nyere. Mana ihe dịzi na ya nụ, kedu ọnụ mmiri okwu ijiri kpọọ ya. Onye Anambra nwere ike isi gị ude, onye Imo steeti nwere ike isi gị ude, mana ọ dị ma weda ma iweliri onu elu iweliri onu ala, ha ncha bụ otu ihe. O nwere ndị ga-abịa tinyere gị akara ụda iji gwa gị na ya chọrọ ka i welie onu elu wee kpọọ ya.
mgbe nke ga-agwa gị ọ bịara ebe ahụ tinyeere gị akara ụda ya bụ ị ga-akpọ ya dị ka obodo gị si na-eme gị na-etinye ọnụ akpọ ya bụ ihe nghọta na ya daalụ. Daalụ, ndewo. Aga m achọ ka ọ na o nwee ụmụ okwu dịgasị anya nke ndị be anyị na-akpọ, ha na-akpọkarịa ha bekee ya mana ha mara onye họpụtara n'Igbo, nke iji wee mechie mkparịta ụka anyị taa. Aga m achọ ka inyetụ anyị ụfọdụ okwu gasị ndị mmadụ na-akpọgasị n'asụsụ bekee and ọ na-arụgo ha ọnụ Igbo, ha na-akpọli ọdị ha Igbo ka ha na-asụ. Anya bụ eziokwu. Ọkọ dị ọtụtụ ọ bụrụ na anyị debe na-eme na ya agaghị anata mana ka anyị lebanye oge ụfọdụ fụ mmadụ sị gị fon dịka ebe na-eme mụ na mmadụ na-eme akpa nkata wee na-asị ya ọsị m na fon bụ efu mụ hapụzie ph na nchọ ịkpọ ya n'Igbo emume Igbo night nsị ya mba na fon na ihe a na-akpọ ya n'olu Igbo bụ ekwentị na ọ bụghị fon, ihe anyị na-akpọ ya bụ ekwentị. Anyị wee nwekwa ọzọ dịka satifiketi. Dis satifiketi oge ụfọdụ ịnọ mmadụ ọ sị gị na ya mere Igbo night na-ebe ebe asị satifiketi, ihe a na-akpọ ya bụ asambo mana ịnụ oge ụfọdụ ịnụ ka mmadụ ji akpọ ya asambodo maka na ọ ka wee dapụta ụtọ na ntị mana dịka onye mere Igbo ihe a na-akpọ ya bụ gịnị asambo. Ị na-ene anya oge ụfọdụ ị na-afụ ihe dịka sị gị flawa, okooko osisi, ihe anyị ji achọ mbara ezi anyị na ụlọ anyị gịnị mma ka anyị na-akpọ gịnị okooko osisi. Anyị wee nwekwe nke a na-akpọ flag, nwee ike ịbụ nke Naijiria nwee ike bụrụ nke Biafra mana ihe anyị ma bụ na ọkọlọtọ. Anyị wee nwezie nke anyị ga-etinyekwa a na-akpọ aloe vera. This aloe vera wechakwara okwu Igbo. Okwu Igbo even if na anyị mere some words Igbo night, okwu Igbo dị n'onwe ya. Nke anyị na-akpọ aloe vera anyị na-akpọ ya ebube agụ. Oge ụfọdụ ịnụ ka ndị mmadụ na-aza afọ sị gị na ya nwe ebube agụ mana ịjụzi onye ahụ kedu ihe nwe ebube agụ n'olu bekee mmadụ. So ya bụ na anyị ga-akwụsị ya ebe a n'ụbọchị taa. Mgbe ọzọ ka anyị ga na-etinye maka na anyị jee ka anyị ghọtacha ihe niile ọkpa mere tata anyị mara na anyị agaghị ana ya bụ ka anyị gbadote ya ụkwụ ebe a ụbọchị ọzọ anyị enwee ike tinyekwa ọnụ n'okwu ndị ọzọ fọrọ. Ndewo, maka na ndị Igbo na-ekwu okwu si na ụbọchị nta achọ na owele ji. Ndewo.